Obinwannem. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 19, the story start to grow. Obi-Wan LLC, they said it in emotion, make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. It depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obi-Wan News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obi-Wannem, the value of the truth. Obi-Wannem, the work for your booth. Obi-Wannem, the value of the truth. Obi every truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes or come and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reports, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. Ama, ugbu a Chukwu am na-akpọkwa ka m na-akpọ.
Amarachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ya okwu ya bụrụ onye Igbo gwa ha. Ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne ya fere. Ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, bụta ọ bụrụ ndị Igbo fere. Ema onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjị ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. Anyị zọdoro ụkwụ ụwa n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a m ọjị a. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Ugbu a. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na ọ na webụsaịtị nke ndị Obinwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Igbo bụ Igbo, anyị ekene unu. Anyị na-asị nke onye chiri ya zere, ya mara anyị niile mma n'ụbọchị tata. Unu amarago na ụbọchị tata bụ ụbọchị Orie Mmiri. Ụbọchị tata bụ ụbọchị anyị ga-enye Chukwu okike abịa ma ekene n'ife ife ọma ha na-emere anyị. A sị m ebe ọbụla ị nọ wee na-ege m ntị n'onu n'ụwa niile, ihe ọbụla nke ị na-eme bụ ezigbo ife, ya gaziere gị n'aha Chukwu okike abịama. Ihe ọbụla nke ị na-eme ka ọ dịrị ala Igbo niile na mma, anyị na-asị na ọ ga-agaziri gị. Ebe ọbụla ị nọ wee na-agba mbọ ka ọ dịrị ụmụnne gị ma dịrị ụmụnna gị ma dịrị onwe gị na mma, dịkwara ala be nna gị na mma, ọ ga-adịrị gị na mma. Maka na ebe ị nọ n'ime bụ obi ndị Igbo, ebe a na-ekwu ka obodo ga-esi dị mma, ebe a na-ekwu ka nwanne ga-esi na-enyere nwanne ya aka, ebe a na-ekwu ka ibe ga-esi na-enyere ibe aka. O nwere ike na-afụ anyị ka ọ bụrụ ife anyị na-ekwu ka anyị na-eme, mana a sị na ihe okenye ma nwata chọba ka ọ mara ya, ọ rigogo n'ukwu osisi na onwere ike ma ya fụna ya. Maka na ọtụtụ n'ime ụlọ nọ na soshal midia abụrụ ezigbote nwa afọ Igbo, maka na ihe eji wee zụọ gị abụrụ ife na-ekwu okwu ya. Akọnuche eji wee zụọ gị abụrụ akọnuche nji mara ife. Ọnya mere m na-emekọ witi ndị ichie, ndị ọgịrịga wa na nwa, ndị Chukwu ji wee kpaa ike n'ala Igbo, ndị mere na-ede ị na-aza onye Igbo today. Ọnya ka m ga na-ebubata, maka na obi a bụ obi m kwere chi m nkwa si ya na Facebook niile nọ n'ụwa niile ka e nwere ebe a na-ekwu maka Igbo, na-ekwu ka ọ dị n'eluigwe ka ọ dị n'elu ụwa. Ọnya ka anyị na-akpọ ya Hard Talk Show. Ọ bụ ọta ka m wepụtara afọ a, about years ago, about 2019,
ka m gwa na achọrọ m ebe m ga na-agwa ndị mmadụ eziokwu a na ebe a ga na-ekwu eziokwu ka eziokwu ahụ bụrụ ihe ga-eji na-enyere mmadụ aka maka na eziokwu bụ ndụ. Ihe ọ bụla i kwuru n'elu ụwa a mata ha iji tụgharịa ya ma ọ bụrụ eziokwu o emechekwa ọ nwụọ. So na eziokwu bie na-adị ogologo ndụ. Na eziokwu na-eme na ụmụ Igbo na-adị ogologo ndụ. Eziokwu mere na Okechukwu na shine. You cannot think any bad things about nwa Chineke. Ọ mụnwa nwa Chineke na ihe na-akpọta na platform a bụ ụmụ Chineke. So asị m na ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ, ụbọchị orie mmiri, asị m ka Chukwu nyere anyị aka ka ihe anyị na-achọ n'ala Igbo ka anyị nweta ya. Nwanne anyị nwoke bụkwanụ Maazị Nnamdi Kanu na mkpọrọ. Onwekwana ihe ọzọ sịrị anyị mebe na-abụrụ anyị kwube eziokwu. Anọ eziokwu a ka anyị ga na-ekwu ma nke mara ya ma nke mara anyị ga na-ekwu ya maka na eziokwu ka nwanne na nwanne ga-etina n'ofu akwa wee lalụ wee tete. So na ana m asị ka ihe ọma meela anyị. Ọfọ niile agọ n'ụbọchị taa bụ ezigbo ọfọ ga-enyere anyị aka ka ọfọ soro ibi ya ree n'aha Chukwu oke abịa ma ekwuru m ise. Onye rụfuru na m nabata n'ụbọchị tata bụ nnukwu mmadụ, odogwu ndị Ọka jide ebube n'ala Amerịka. Otu onye Chukwu oke abịa ma ji wee na-alụrụ ndị Igbo ọlụ. Anyị anwa bụ Chief Chika Daniel nna mana anyị ana m anabata ya mgbe ọbụla anyị na-abịa ekwukwu okwu. Ọ bụkwa ọnna anyị ka ọ bụ. So tata ọ sị na mụa mere ya invite si ya bịa ka m jụọ ya ajụjụ ga-enyere ụmụ Igbo aka maka na soshal midia nke taa anyị nọ n'ime ya. Ụfọdụ ama ha ka soshal midia si bido, ụfọdụ ama ha ka soshal midia si arụ ọrụ, ụfọdụ jọs mabata na soshal midia soro ibe ha kwube. Ọkọcha ndị ji Biafra wee na-akọzi ọnụ wee na-abụzi ọnụ wee na-ama aka. Mana asị m tata ka nnabata nnukwu nna anyị ka ọ bịa jiri aka ya kọwaa ka m jụọ ajụjụ ka o kwuo ihe o ji wee bụrụ Chief Chika Daniel and ihe ọ makwa na ihe gbasakwara Biafra ma Naijiria ma ndị Igbo ka anyị mara ka anyị ga-esi wee gee ya ntị n'onu wee mụtakwa n'ife. Ọ bụ na ị mụtara ofu ị ga-amụta ebu akpọọ nwanne gị. Ọ bụ na ihe a na-eme dị gị mma gbasa ya, ọ bụ na ọ dịrị ọgụ mma ị na-aga aga na ọkụ ụwa dị ụwa anaghị eseri ya lele. So Chief Chika Daniel ekene m kene ife na-emere gị ife, kene ife ndị Ọka jide ebube, kene ihe ndị ala Amerịka ji eme gị ji wee bụrụ ihe bụ n'ụbọchị taa, kenekwa lọlọ, kene ihe niile dị gị na-agụ si kene ndị Igbo niile deje. Ọ bụ nwanne nna anyị ọ ya adọghị mma. ise. Ana m ekele ndị Igbo n'ebe ndị Igbo anyị nọ n'ụwa niile. Achị na ike ọbụla onye Igbo nọ ma ọ bụ ike ọbụla onye Igbo anọrọ ịbata na ewe ọbụla onye Igbo anọrọ agụji nwachi na-ebu mma na ibe na-egbu ndị Igbo nọ na ibe na-egbu ndị Igbo nọ na ya bụ ya bụ obodo. Onye ga-eji wee bụ n'ụwa niile ikokwa jedebe nwere ike onye Igbo anọrọ. Aba m bụ Chief Daniel Chika na Ọka one of Ọka, nwa bụ onye Ọka. Ụbọchị taa anyị bịa taa ka anyị tụgharịa uche okwenye amamihe Chukwu nyere m n'ihe gbasara iwe na-eme n'obodo anyị. Mmekwenye ka unu nwa ya tata. So Chief Okechukwu na mekere ya ekele dembe. Yeah, Chief, dịka o si wee dị, dịka ajụjụ anyị si wee dị, m ga-ebido wee jụba gị maka na at least ohere adịrọ ka nye gị time gaa ikwu. So nke mbụ bụ na-efugonu ka ihe na-eme n'ala Igbo si na-eme and ihe a na-eme n'ala Igbo nwe onye ọ dị mma. So and Muhammad na otu ị nọ kịta na ị nwere solution, and that solution a ka m bịa ka m jụọ ga na m ga-ajụ gị achọrọ m ka ịsa ya n'ebe ọ ga-abịa ịsa ya ka ndị be anyị bụ ndị na-efe ụzọ ka ụzọ ha gherekwa oghe, ndị na-aghọta ka ha ghọta maka na ihe niile a kịta zoro ezi ga-emetapụta ihe. So ọ ka mma na anyị bido n'oge na-ekwu eziokwu ka ụmụnna anyị wee bido n'oge wee chaba n'ihe ọjọọ ha na-eme. Nke mbụ bụ na ịbụ like chief ichiri echi and ịbịa n'ala Igbo ọtụtụ na-anụ chief but ha naghị aghọta the value of chief, and ụfọdụ n'onwe ha achọghịkwa n'ịma ihe bụ the value of chief. Anọ nwere some certain things ma ndị chief na-asọ, and ama m na gị nwana oge chiri nke gị echi. So achọrọ m ka ị kọwagoruru anyị ihe dị na this chief so ka anyị ma na ndị be anyị ga-aghọtakwa ihe dị na ya, mara na ọ bụ ihe ụmụaka na-eje, marakwa na ihe onye ọbụla ga-eje, mara ihe eji ego so marakwa na ọ bụ ihe ndị obodo ji wee mara gị. Ndewo. Ndeme nke mbụ bụ na
ihe ọbụla ndị Igbo na-eme a na-etozu etozu ihe ọbụla itozuru etozu nwere ka ime ya n'iru ndị ụgbọala iwe especially ndị a na-akpọ ndị ichie abịa n'Awka be anyị nwere omenala ụkpụrụ a na-aga bifo mmadụ ewee luo na a na-akpọ ya nka mma niile ịka mma niile abụrụgụ were mma ka ibefu ile ite uwe ma ọ ka iwere mma ka niile ka mme gbaba ebere ụwa ya ọ bụrụ iwe ọ bụ nka mma niile bụ na-abịa n'obodo a na-enwe stages mmadụ ya aga from nwokorobịa to middle of nwokorobịa so on a na-agba enwe a na-akpọ mgba amanwụrụ igbo mgba ya agba amanwụrụ ịgbacha amanwụrụ iwe baa na ihe gbasazili ichi ọzọ ichi aja aja okpuru edie na-abụ a na-atụ ya n'isi ịtụ ya n'Awka be anyị mana ichiri ya bụ ichiri aja aja igwe ichiri ọzọ iwepala ogbu mmemme weta ya n'isi gị ewetaghị ya n'isi ichie ya bụ aja aja bọchi anwụ egwu amọchiri gị ọzọ iwe ndị ụfọdụ na-emezi bụ ojechi ọ bụ na Lagos ka o bụ o wee chizie Lagos wee nata Awka ogwe ike nọ na Lagos ọ na-ekpu ogbu mmemme na-abalị na-aba na-apụta mana ọ bụ na ọ batara na ọ na-abara moto na-eme ka ọ na-elute Awka were ogbu a wefụta ya n'isi tinye na pọket tinye na buut omenala ndị obodo debie na ọbụ ka e wee ibe a na-eme ibe bụrụ na o nwere onye ghara ejikọta nwe okpu mmemme tie n'isi mana iwe ji wee debie na ọbụ bụ ka amali na a na-etolu iwe etolu were eme ya nke ahụ bụ mbọ na ichie ya bụ aja chichie ihe anọda tin ihe echi emechi bụ emezie ma nke a na-agbọ ma kpololo ọzọ ma ọchịa ma ọchị ya ma ọ bụrụ ịchọ ka ichie ọzọ den iwe bịakachi ọzọ n'Awka and ọ bụrụ na ichie ya bụ ọzọ ịgba na ịlụgo n'isi mmiri anwụ a na-elu n'omenala mgbe gboo anwụ na onwe ya bụ ọzọ bifo echie ya bụ ọzọ a ga-ama ma itolukwerie ọ bụrụ otu ego ị nwere ka eji maka ihe echi ya gbuo ego owulu ya gbuo ego owulu bezọ na ntolu itolugo na obefu ị na-eme elu obodo si mara elu isi ekwu eziokwu elu isi aga iwe dị njọ isi na ọdụ njọ nke dị mma isi na ọdụ mma iwe ndụ ahụ ị na-eme obodo ga na-abụghị ndị obodo na-abụghị anwụ ị na-eche na ọsọ gị na-abụ onwe gị mara na obodo na-abụghị karịa ka ị bụrụ onwe gị na onwe gị na-ebu ka ahịa nọzi ewee ịchọzie nchi ọzọ anwụ ana itolu ji ego ya etechie ya ọzọ ma ị gacha through the process na akwụkwa ka ọ dị ihe gbasara chieftaincy title bụ na o nwere isi ya etozu n'obodo pie ndụ nyere ndụ mmadụ aka nzukọ na ịbụ ezigbo mmadụ na ịchọrọ ọganihu obodo onwe ebe a na-ekwu n'obodo ọkụfu izu obodo ịfụta n'izu ikwufu okwu obodo ewee mara ihe si na onye nke ọnwa anyị dị iwe na anyị mụrụ onye anara abụ nwa onye Awka n'ọnụ nkịtị ihe a na-abịa n'omefu mgbe ịbazi mebezi ụmụ ibe ahụzi abịa na ị na-eme very well then igwe obodo ahụ ịnọ na ya wee kezi ogwe mgbe ọ ya eji agba ọfala ọ ya eme omenala a na-eme every year o nweziri ike n'ime ya o mee gịnị otinye abaghị na ndụ a ga-echi chieftaincy title ụfọdụ na onwe na-ejekwa n'obodo ọzọ jechie ya je weta je chie igwe of obodo ahụ oje enye chieftaincy title ọ bụrụ iwu na ọya abụ na n'ọchị igwe gị ejeghị ya bụ chieftaincy title so na ebe dụrụ ya so na a na-etolu iwe etolu ihe wee bịa ka mee nye ọ bụrụ itolu ruo anyị ekwe ka ime ya n'obodo which is na ọ bụghị about mmadụ inwe ego ka eji echi echichi na ọ bụghịkwa about mmadụ ka m kwuo inye aka ka eji echi echichi na ọ bụ omume gị ka eji echi echichi na okwu ikwu na ikwu ihe na-ekwu n'ọnụ ka eji echi echichi n'ala Igbo abi ya bụrụ ya ihe etolu echi ọbụla na-echi n'ala Igbo a na-etolu etolu itolu etolu wee chie nye itolu etolu ya kwa echiri nye niwe ihe etolu anya wee nọ mefu
ọwụ na ibu onye ori na-aga ewu mmadụ palijoweli ma ọ bụ onwe iwe onye debere ebụla ụlọ ka ya nọ na alụgbana na-alụ n'obodo amaka ego gị nwe na-ewe pina ịchọ ka ichie iwedu ka ya bụ ajarija ma ọ bụ ọzọ ahụ obodo ya cheki enene histrị gị wee malụ ma ya ekweghị ka ịbata na ya tupu ewechie gị ya. Okay, ndewo chief, ndewo. Ụmụ Igbo na-anụgo maka ndị na-anụ ebe a na-akpụ ya chief. So chief abụrụ guy name. Chief bụ nnukwu afọ ihe ndị Igbo ji akwanyere onye ọbụla bụ onye biri ezigbo ndụ ugwu. Ọ bụghị a na-ekwu maka omenala Igbo ọ na-adị unu ka asị na ọ bụ ije gbube ọbara na-awụsa n'enu ite wee na-arụ agwụ. Ọ bụrụ ya bụ part of omenala Igbo. Ya dafụ omenala ihe ndị a ka omenala ya bụ ka onye kachi onye si wee kpọọ ya maka nna m mere. So mụnwa mere ha bụrụ na mụnwa mere alụ onye echichi ka m na ya nọ. So chief ndewo na nkọwa ọrụ otu a kwesị adị ka anyị gbapụ ọsọ wee nerekere ma iwedili ma nọọsụ na-eme na ochi na iwedili ka ọmụ ka ochi n'aka ya o nwere okwu ha rapụtacha mma okwu m ịma na ọ dịka ọ na-eme ọ ga-abụ saịdị gị bikos ọ na-egosi na ọ na-apụta ọfụma ebe a ọ na-egosi ka ijekwa na Facebook mpụọ bata ị nwere ike pụọ bata ọ na saịdị gị so which is anụmanụ ọfụma ị nwere ike pụọ bata dịka unu si wee fụ chief si akọwa onye anyị na ya nọ bụ Chief Chika Daniel odogwu ndị Ọka jide ebube na American. Ọ ndị a bụ ndị anyị kwesịrị na-abịa nso ka anyị na-amụta ife ga-enyere anyị aka na ndụ maka na ọha nwa bụ ndị jere America mgbe America na ọha nwa bụkwa ndị na-agba mbọ ka ala Igbo dị mma. So Chief Chika ama m niile gbago ihe m na-ekwu ọfụma. Yes. So ịgbapụ ọsọ ihe anyị na-afụkwa ebe a bụ anyị na-afụkwa CEO Caregivers International Corporation USA. So ya kọwatụrụ anyị ihe dị na that Caregiver International Corporation. Yes. Ihe n'anya n'iwe na-eme na abịa ma anọ m ebe abatara America 1983 wee nọ ya wee ruo ụba nke nọ iwe and then a sị na akụ na-aga olu ụlọ okwu ebe ochi na be anyị na ala Igbo the 5 states e nwere na ala Igbo anyị nwa na onwe m fụrụ bụ Anambra steeti enwere other 4 states meziri ihe 5 states and ndị Igbo land ndị Igbo bụ nọ na-ewu nwa na onwe m bịa bụ otu iwe na-eme na be anyị ahụ otu agụchi agụ ndị mmadụ ya bụ iwe ndị politicians na-eme wee si mba ihe mebụ na mma introduce iwe a na-akpọ non-profit organization ka na-enyere ndị be anyị anwụ aka ere nwere ike na amakọra na-ewetara onwe onye ka m ji wee meghe iwe a na-akpọ Caregivers International Corporation of Michigan na United States purposely for inyere ndị be anyị aka na the 5 states onwe ego anyị nwere ma iwe nrigote ma iwe ori ma ọchị ya ma ọgọdụ ma iwe anyị teche ya na akpa anyị eje kee ndụ mmadụ iwe na-esiri ike dere nke ọzọ dị ka ibi enwere ndị nne na nna anyị ndị nụlụ di na nwunye ụfọdụ amụrụ ụmụ ụfọdụ dị 75 years ụfọdụ 80 ụfọdụ 100 ụfọdụ 90 something mana be nwere nwa kewa ọ bụrụ nwoke ma nwunye ya nọzi ọ bụrụ si ya nọzi n'elu ụwa ọ kago nka na onwe ezike ibinye nwuje ike ọbụla ọ na ụmụagụ ma iwe ọbụla mana ọ ga-eri iwe maka iwe do good for the kids do good for the gender ọ ga-eri iwe otu mmadụ anwụ ndị politicians anyị ụfọdụ some governors afọ gete amadịba na enwere otu ndụdụ n'obodo obodo onye bụ ọchịchị nchigbu anwa na-ekwu maka ya mana amaara m na ndụ nọ n'ọwụnụ so na anyị merie na anyị bịa anyị na-eje na all the local wards all the wards of villages jee nwee coordinators village coordinators nwoke nwaanyị ọnwa na onwe ebe ndị ya ejezi na bebe jee discovata ụmụ ndị agadi nwoke na agadi nwaanyị ahụ o nwere nke anyị ga-enweta ọ bụ na mmiri na-amụ ya sef mmiri na-amụ ya o nwere iwe ọ na-eri mmiri ọ na-aṅụ bụ mmiri ọ na-echete na gbọmgbọm na atani ma gbọmgbọm ndị eji wee kụ na-eri onye bụ na ọ na-aṅụ mmiri
so ụmụ iwe niile ahụ ka anyị bụ so anyị bịa bụ otu ndụ anwụ anyị enyewe iwe were iweru ka 50,000 je golu iwe orie adrọpụ ọlụba abịakwa ndụ anwụ na onwe those village coordinators a na-eje na-abụba na-visit iwe to make sure na ba na oke ere anyị nwere ike. Then at the same time, I send some of our state coordinators, but you meet the governors of those respective states. Make a mali that na ndo nwa na ibe duele do na bebe na ikaba na ache and na ego na enyu nu bo ego nji bo maka ndo anwu enyere ego governor ego gi pala ego tie na gbajoweli ibe nyere nya ego gi were we na enyere ndo mmadi aka so no Orie as a point of duty na ị ga-ewefute iwe ị gara eji na-enyere ndo aka anyị merie na Abia. And the governor of Abia no onwe anyị je meet here ya nwa na onwe ngomi ebe anwa na we ji maka we introduce the word to Abia state ba inyere ndo agadi nwoke na agadi nwanyị from 65 years and above aka my only my free medical, which is good, and that's exactly what we are doing. And I make a man a state of Mmiri and I wake governor of Shagodi for an year, I bet you this really 1 year and they go up at happy yashi wage. So all caregivers. So caregivers international corporation. Before you buy in the 5 states on the yellow academy. Okay. There one. Nwere ebe unu si enweta support ka ihe unu na-atụrụ onwe unu ka unu si enweta nkwado unu ga-eji eme ya ka onye na-akwado unu? Yes, I didn't suppose I didn't whether I from America here. You know, there was some donors in the line. Do what I am. Man, do you with only man do you with up? Man, do you with up? Baba, got the banner easy. Even though I receive here, my go went to Solian. Whatever. So. And then when you move to know about when the year you move in a year pack, so when I see me on Rashi, you need the Rashi. No, you donate here to us. And you will go to a container, Paragariando. What I go? So then I name government, I get government houses, they meet the governors. They make a mal that in any delicabania in any land Nduaka by donations. Ego make sure and do na and do the so all by cash what go do whether the government with donations or na in from America here man I'm with plans music I extend it to Dubai all over the world onwe oye mobo na akwa ka ị na-azi eyi echefuti anya gwa ebe ya drop you send it to us we collect it obuno shoes obuno computers obuno whatever iwe ọbụla ịchọ ihe na-eji use nwekwa ego nye anyị kọntena na paraga ego ka eji aparaga containers gotago ma clearing of the containers baghara eme na free so ọbụla ego ka onye ahụ nwere odo na-enyekwa anyị then ndị ọbụla nwere problem in America for a long time and parents akago na enwe ike nyere abụba na nyere enwe ike nwetawe na phone ịgwa anyị village we can send a coordinator because I nwere coordinators at those villages. I am the village in a woman here. Chalk coordinators to the charge there. We are sharing a Jane Bedwell and Wakoja, what Tony Dwell and natural or Chokan and where career. I ain't get me good know. Good and one good and my career man. One day. Was Igbo. Okay. That is good. That is good. So all the go koka do me bunanugo. So kaina gakwaniru. So abịazie na anyị bazie na ihe gbasara first of all Nigeria. So because anyị niile ka bụ mụnwa na ụmụ amara m isi anyị niile nwee ike ndị ga-asị gị na mụ na gị abụrụ so anyị niile ka na-eyuzu paspọtụ Nigeria ka na-emekwa ihe Nigeria ka na-azakwa Nigeria ebe ọbụla anyị nọ n'ụwa niile. So ifugo ka esi aga now. So I try go all our best to stay na Nigeria mana na afugo ka ọ dị. So kedu ife nwere ike ikwu na situation ihe na-eme na Nigeria, especially this ihe Peter Obi, NDC, ADC, kedu ife nwere ike ịgwa ndị be anyị maka otu ha si amaba na this party na-achọkwa ka ha support kedu ebe ebumnobi gị, kedu ihe nwere ike ịgwa ha advice? Yeah, Obinwannem, even my voice in the way we were I knew very well. Ana m anụ nke gị very well, mana ọ dị kedu anụ nke m osiz na be m. Okay, come on around. Ana m anụ nke gị because even in age you are not mma.
Oh, go. Ọ na-emezi nke gị ji adịzi like that. So, ngwa pụkwanụ batakwana ọzọ m ka m wee jụzie gị. Pụkwa bata ọzọ because ịnọghị na. Ya, Igbo na-ewenara anyị iwe ọkọ na-adị asị na bụrụ ọsọsọ mmadụ ka ike na-agwụ sometimes ike na-agwụkwa ịntanetị ike na-agwụkwa ịntanetị ịfụkwa ịntanetị ọ dịkwazi ka ọ dị eme mistake mana ọ na-eme mistake so chief ka anyị gaba n'iru ịnụbago ihe anyị na-ekwu ọfụma kwa ya yes I'm good yes so ihe anyị jụrụ gị bụ ịfụgo situation dị na Nigeria now ọ dị ka this party Peter Obi nọ n'ime nke dịbụ adị kedu ife nwere ike ịgwa ndị be anya na-amaba na NDC ma ọ bụ ndị a niile bụkwa ndị na-achọ ka ha baa politiks ndị yutu anyị and also ndị a niile bụ ndị na-achọ ọkwa n'ebe aka na-eme kọntent bikos ha ma ha na-ekebego ụgbọ ghọtago so onye ọbụla anyabago ụgbọ ga-anyara okenye bikos ya na-eme kịta bụ onye ọbụla na-anakpụzibe nna ya ghọtago bikos na anyị mere ka onye ọbụla mara na Naijiria abụrụkwa nke anyị so na ihe ọbụla anyị na-eme ya ka anyị ji tụọ n'ilu maka na onye tụrụ nna anyị tụrụ n'ilu si na akụrụ na ma onye kpara ya ikwukwara ebe o nwere reason so ka efi nwere ike ịgwa ndị gị ụtụ anyị maka ya gbasara this election 2027 na-abịa. Yes. Yeah. Iwe gbasara Nigeria. Okwe na nibe na-ekwu. Clear. Anụmanụ ị na-ekwu. Anyị na ị na-ekwu. Anụmanụ. Gaba n'iru. Yeah. Gaba n'iru. Anụmanụ. Iwe gbasara Nigeria bụ na Nigeria erigokwa ewi ọrịọ eribe shidova. Origo ọrịọ Nigeria dị bụ na nwoke nụgwara n'ọba bụ Tinubu. Ghọtago? Mmadụ achịghị na-ekwesu ka enyere anyị ịghọta maka na o nwere iwe mmadụ na ọchịchị ọ na-achị na aghọta iwe mmadụ na ọchịchị ahụ bụ na anyị na-ekwu okwu Biafra anya Biafra ka anyị chọrọ dị iwe a na-akọ maka Naijiria n'ọgụ ka anyị naba n'obodo anyị jee mezi obodo ịghọtago and ama m na Biafra nwa abịago ụwa Biafra abịago ịghọtago and na onye nwoke dudisimanị mbi oghere aka ọ na-ebi oghere na-abala anyị ulu of course na oghere aka ọ na-ebi oghere na-abala anyị ulu so na anyị ga-eji opportunity wee nweta ibe anyị chọrọ ọ bụrụ na anyị na-aghọta onye inu ka na-atụ na-aghọta maka ọ bụrụ na anyị na-ana ọkụkụ na anyụ arọ bụ n'ọbọgwa anyụ nshi bụ n'ọbọgwa ka bịara especially ọbọgwa abụ na-agba ị na-anyị iwe na-eme na Nigeria today ọ bụrụ na Tinubu nwa maka ndị uche bụ na Tinubu ya anọ nri nwa ihe nwụrụ jowele amara na demand ya onye of them and ọ bụrụ na o mekete wee nwụrụ na that one year anwụ elebachi wee che ewe were Shettima nwa batie na-esu ewe tugbuo na ọ mgba nkụnụ ya anyị ya abụ iwe dị ugwu n'obodo so na Chineke nna jide aka ka na-aza anyị ekpere na nwoke ana m ekpegbere ya nọlụ ndụ ka anyị Biafra wee bịa jela na achọ mbịa maka na onwe ka o ji wee jewele ebe anụ nwa gbam ndụ agha Fulani awata maka ba regret na anyị ri pawa anụnwa and the man na onwe bụ a die hard so ya nwe na onwe ma ibe ọ chọrọ o ji idea wee rikpu ndụ wee nwetabe mma wee were ibe ahụ and ibe ahụ chọrọ ka ọ na-fight ka ya nweta ihe ibe ọ na-eme na eme ibe anụnwa na ego ọ na-eji ebuko onwe ka ọ na-ebu na Nigeria ọ na-ebu Lagos steeti obodo bie o ji ya emezi obodo ịghọtago long ọ nọ na gọọmenti dị beta onye bụ isi ọnwụnwa na-esiri iwe niile na abịa n'ibido ajụ m maka Naijiria mma agwa ndụbe anyị onye ọbụla ji eyi gbaa voters card PVC ebe na-ebe ịnọ na bụrụ onye Igbo Biafra jiri gbaa anya tụọ yes ka ezi nke bụ onye so ya eme Biafra anyị enụnwa bịa very fast anyị chịrị ọkụ isobe ha ebe ọbụla anyị ga-eje gbu anya bụ ibe maka asị na ya nọ n'ime ibe wee chenji ibe anyị ga-eje gbanya bụ kaadị anyị gba anya anyị malụ anyị na-anya ba ka elichire ya gba kaadị ama na agbacha anya na atụcha ya na ọ ga-eme ihe ọ chọọ mme anyị mara mana ka anyị tụọ nya ụwa na-ede anya n'ibe na-emeni ghọtago ụwa na-anaghị iwe na-emeni tụrụ anyị fụta na igwe tụọ ya elechi wee tụọ ya 2023
anyị dọbụlụọ ya ma tripụlụọ ya na nke ebe a wee mee ihe ewee bụ na atụrụ iwe na onye atụrụ iwe bụ onye duele ewee bụ na ibe anwụ atụrụ na onye winiri ibe anwụ bụ onye duele mana onye meziri mugamuga meziri mugamuga wee maga onwe anyị Biafra na go final okay ọgwụ adụọziala anyị na ndị Yoruba na Hausa na Fulani anyị enwezi ihe n'itinu gbasara ọgwụ otu Yoruba na Fulani ọ Yoruba na Fulani ka ọgwụ doziri na mgbe ọbọzi ndị Igbo ndị mmadụ onye ọbụla na-agwa gị chi na agha ya ada na Igbo na Biafra anyị adụọzi na ya mana anyị ga-eji uche wee nweta ya so onye ọbụla ji gbaa PVC nye ya tụọ vootu ka achụ aja ka ikpe onye ahụ jezie korie ele agwa ojichi ọgụ okori ya jezie korie ka abụ maka na ọ ya ekoriri ya iwu na ọ ya eke o nwere ihe meka ogbe na-ekonie onye ọ ya eke agbagonye bụ ọnya eji ya eko ibe ahụ onye na-anọ n'onwe bụ dị anyị na-eke chiaman anọgolu na-ewu eji ego templeti iwe ọ ga-eme ya nwa na onwe na-atụ ala ebe a ga-emekwa ka e wee bee ya ka ọ dụka ya chi na o nwere iwe ọ bụ maka unu n'anya election by election emere na Abuja last time unu abụ exactly ibe ya eme na 2027 unu n'anya ibe mere na Abuja last time election emere wike nọ na-ewu ewee mee ya bụ election anyị wuru iwe niile gara bụ na atụrụ iwe tụcha that poor guy win very well mana anyị bụrụ election wee mee gịnị wee wefute result emere ndị nwere iwe kwuru onye ọbụla meghe ọnụ ụzọ baa n'ụlọ okay so na ọkwa na ụka esi ya emeghe ọnụ ụzọ wee ya ba n'ụlọ na nke bụ ọbụla atụrụ ya mana dị 2-3 months na kịta n'ụwa na-enezi anyị n'iwe na-eme ndị so anyị bagodi n'ụlọ maka ya mara asịghị na anyị bụ cowards maka anyị ghara nọle na-abụ iwe niile ka ọ na-eme nwere ụmụ okorobịa niile nwere ma webe niile nwere enwe ibe nke ya ekwu onye ma omeghe ọnụ ụzọ baa n'ụlọ ozi na gbasara ya and mgbe ị na-eme dị n'ọgụ ka ị na-enye ndị power to manipulate and intimidate so na anyị eje ya atụ vootu Obi onye Kristian ka ọ bụ onye na-eso ebu Muslim and ọdụ m ka that man na-eso ebu Muslim onye Hausa na ọ bụrụ Muslim Fulani so now it's an opportunity I accommodate all the Christians and the Muslims very well. So no ya ka o ji do mkpa ya atụ ya kedu ele iji ejetụala ndị na abụ ndị ka na-eme Muslim and ndị Fulani ka nọ n'isi ka na-eme n'ọba nwa obodo ịbụ ndị na Tinubu na onwe akroshgo ndị Fulani kabas maka onye bụ na na-agbavụgavụga niile a na-agbawa ọ kụpịagobe ịghọtago onye bigo Chineke mere anyị na this Tinubu of a person so na achọrọ m ka ndị be anyị ji ome gịnị je weta vote eje regista nwee PVC gị fụta n'igwe je tụọ ya vote ka unu ozi aka Biafra ya na honorably ndewo chief ihe ọzọ ka anyị bazie na otu ihe anyị na-eme na mba akwụkwọ gbasara Biafra gbasakwara Nnamdi Kanu gbasakwara Simon Ekpa so ifugonu kesi Simon Nnamdi Kanu na Simon ka ọ dị so anyị ga-ebido na nke Simon Ekpa kedu ihe nwere ike ịgwa anyị na kesi Simon Ekpa nwere any idea about kesi Simon Ekpa maybe ihe o mere o ji wee baa mkpọrọ and ihe nwere ike ịgwa ndị be anyị ka ndị be anyị wee mara na ife niile kwa na-abụrụkwanụ ka bịa tụọ ego ka ije ka ime na nwere ife ọ ga-agba bụ like otu ọ bụ na Finland be Western world which is na mụ nwa na ome bigo obodo Igbo Western world are almost going to 15 years so emego m ihe with ndị lawyer m ihe with ndị politicians so wee ghọta na ihe ọbụla na-eme n'Europe ghọtago iwu ha na-abụ iwu ha ghọtago na ọ na-adị difficult ịfụ onye ndị obodo ijọsụ mma gị iwu ma ọ bụ na imere ihe ghọtago so and obodo ma gị iwu ị na-asụkwana ka ị bịa megharị iwu ha just with your mentality na ọ ga-adịkwa ka ebe a na-agba mmiri n'okwute so a lot of our people dey confused onwe ndị na-asị ka ịkwado ihe na-eje agitate for release of Simon Ekpa ụfọdụ na-asị
na obodo oyibo si ha naghị na ihe adịrọ mma ị ga-eme ebime gịnị ị pụọ na ya maka na ịka na ọ na ya o nwekwara ike aka kpara gị then automatically na-enwe ihe nne ha na-enwe n'usoro eme gị ka esi emekwa ya na ọ bụrụ ajọ ife ka ha na-afụ olesi gburu mmadụ so na ọtụtụ ihe ndị a niile ka m chọrọ ka inye aka as onye nwere experience and international security system so kedu ife nwere ike ịgwa anyị kọsụrụ ojije ji Simon and kedụkwanụ ihe ọ dị ka ndị Igbo ka efeti ndị Igbo n'ebe Simon nọ na maka nwere onwe nke mbagodi bụ dat na Simon Ekpa enwere iwe omele iwe omele bụ na ọ na-azọ obodie ọ na-azọ ka obodie do mma ka enwee Biafra ndị Finland mekwu n'ọwụ mgbe nkewe ndị Finland ya nwuji ebe ha na Russia na-eme emeriwe mgbe emekwuwe ibu ngwa ọsụda na iwe ome egosi na-eji ejiri ya nọ n'ụdị na eziokwu dị n'ojiji ejie nke anyị maara ọkwa the same thing ndị Naijiria na-eme eji ejide na-ejide ndị adịga na ọkwa the same thing ka eme na nke Simon Ekpa manipulation so ibe a na-eme ibe niile na mbụ for intimidation and ka intimidate tie gị egwu na-arụ ka iwe egbe na-achọ iwe na-achọ unu na-ajụkwala ndị Naijiria gọọmenti ahụ ma ndị Fulani ma ndị Yoruba na-achị ekwute okwu ka Biafra na abachi na over their dead body a na-ajụkwala kedu reason exactly a na-ajụkwala kedu reason unu hetili Igbo unu alaikiri anyị unu achọrọ anyị anyị chiri aka anyị na-aba anyị na shiri nwere ka anyị onye nwere uche anyị kedu ibe bụzi reason unu o nwere ihe dị na akpa mkpi so no iwe dị anyị so Simon Ekpa ya bụ afụta n'ike ọnụ ya afụta n'ike ọnụ o nwere onye Mandela mgbe eji Mandela ịmara many years eji mgbe eji na-ewe mana ọ ga-afụta ọ fụtazi fụtacha ma chikwu ọchịchị Simon Ekpa na Nnamdi Kanu ndị unu nwa na fight for Biafra na-achị wee ji maka nọ na nga ọba na-abọghachi hụ na Biafra ma Biafra bịa ọsọwa na-abọ sọsọ Simon Nnamdi Kanu na Simon Ekpa ya chikwu Biafra maka ba gbanye bachọ mmeli iwe chukwu ji ebe gift chukwu nye ebe to do it na Nnamdi Kanu ka o ji ọnụ jiri iji ede wee kwuru ya Biafra ya chọọ nwe bụ Biafra ya eme ka at least every year ka a na-enwe 1,000 to 2,000 billionaires ịmara Igbo mmiri kedu leader kwugoro ya n'ụwa achievement ya ga-eme ka a na-enwe between 1,000 to 2,000 billionaires like China na n'obodo Biafra ọnụ nwa maka na o nwere iwe ọpa n'isi ọchọ mme n'obodo obodo dị mma the type of dream o nwere for the type of Biafra o nwere dream ya the type of a country o nwere dream ya onye nwa ya handle ya so na ọ ka nwe ọnụ ya bụ afụta na-ewu na ọ bụ ka Simon Ekpa ji ya fụta anabara abụ fụta bụ Biafra ashia ma Biafra bụrụ nke a bụrụ president nke a bụ prime minister rafụchi ibe niile ndị Naijiria na-eme na-abụrụ abụba ndị Finland na-eme nọnsens ya nwere ike ebe ji azụ eje ele ahụ Mandela si wee fụta ọnọchi ọlụgbo sabere years ele ahụ ka ndị na-agbaji ya fụtacha so ị na-achịkọwa kịta na ebe anyị ga na-eme ebe anyị na onwe anyị ga-eme na mgbụ anyị bụ ndị Igbo bụ anyị ya akaba arụ na-akwado nwa na abụọ na make sure na anyị na-encourage iwe de na fight ibe ahụ na fight ibe ahụ na fight anyị na fight ya do or die ka anyị nwetie ahụ na onwe were abụ ya ndị oke ahụ ba na ụba nwa obu ike ụpụ adụba happy anyị na-awa ọkwụkwọ maka gbagwado uwe mfụta na nga ụlọ nga aba na-abụrụ bebe mana enwere ndị ha rapụrụ wee jebe mkpọrọ na nke ndị agha rapụrụ ka ịgwa n'ime na ha na nwa anaghị emekọzi ife ọnụ dịka ha si eme mgbe ha nọ like ịbịa na nke Simon na jụgụ na ịbịa kịta na enwere groups of ndị creators say that na ha nwere onwe ha bụ otu a ha si wee chọọ ya ka ọ ga-adị like enwere ndị otu Ngozi Arabaeze nwekwa ndị otu Oge Nkere and two of them kịta na anaghị arụkọ and ọha Simon bịa zụrụ ha like ịma na ịbịa na leadership ọ bụrụ matter of onye ga-abụ president onye ga-abụ nke onye ga-abụ nke ọzọ
government think about the structure and about the performance. So automatically, ndị akịta na nwere ndị ha na ha chịrị ọchịchị. Definitely, ndị ya na ha chịrị ọchịchị kịta na amaghọ dị ebe ọchịchị. So then from the mindset of all of us media, anyị journalists, we are in afọ bie sokwa na cause problem n'ala Igbo. So now, ndị a niile ha rapụrụ kịta na gị nwa sokwa nọrụkwa na-egekwa ha ntị na-afụkwa ka ha sacha ọchịchị. Gịnị mere na Ngozi Orabaeze kịta na gabaziri onto say that na United States of Biafra government is under her care? No, nyanwa bụ ihe na-afụ ya na Simon nyere mandate, nye power, nye everything according to the structure of brigade. Then oge nke the snow no asị na ọ bụrụ otu aka o kwesịrị isi dị. So for you, for your knowledge, kedu ife nwere ike ịgwa anyị nwa na ka anyị nwee ike imebe anyị kwụ na to this party? Anyị na-anụ ihe na-ekwu, anyị na-anụ. Iwe dị na ya bụ ọ bụrụ ọba ọnọdụ ka mmadụ na-abụ mmadụ anọ na-eje ka baje gbute anụ ene ka a chọrọ ka egbute ewee nọ ịga na-eje nje gbu ya bụ ene ahụ aka egburu ene anụwa ọgụ kụwa ọkpọ elechi ihe nke ya wara ma onye ya akpọ ọkpa na onye ya akpa isi iwe okwu nke dunia. Anyị aghara ebido ọba wee kwube eleji ya eke ma eleji ya eme ma ndụ ya chịrị ma ndụ ya ara achịrị no until that anyị azọta ya wute anyị na-achọ zụta anyị zọta na sọrọ ewekwu okwu ya wute. So na the main thing m na-ayọ ndụ be anyị niile n'ebe anyị anọ na bụ ndị niile na-agba mbọ ka Biafra bịa Chukwu ya agọziba niile o nwere mgbe onye ọbụla ji ihe eme perfect. O nwere mgbe anybody all of them ji ihe eme perfect. O nwere ndị ya eme mistake. Onye mee ya mistake ahụ n'onwe ya ọ bụla honest mistake akọrekt ya akọrekt ya akọrekt aghara akọrekt ya nke public aghara akọrekt public ije na media na-akwa ihe ma ọ na-abala onye na-achị na onye bụ nke no. O nwere onye na-akwụ ya ụgwọ ọnwa, o nwere onye na-akwụwa Ngozi Orabaeze ụgwọ ọnwa, nwere onye na-akwụ oge kere ụgwọ ọnwa. Ọ bụ ọgwụ Obinwanne n'ọbadị onwe onye na-akwụ ụgwọ na iwe dịrị na-emeghị ya. So na ibe anyị ga-emedebe nwere iwe ọzọ bụ onye ọbụla ga-egbe ndidi eji nwa ya wetuo obu ala anyị agharazi akwa onye ọbụla ihe anyị akwa ya criticize everybody because everybody na-eme ka na-akwụfu mmiri n'ugbo ka ogbenye ekpune everybody na-eme ịghọtago. Ọ bụgodị iso ụfọdụ ụmụ nwaanyị ụmụnne nwaanyị nọcha ndị na-aga abịa o nwere ụfọdụ nwụcha anyị because na-eji Nnamdi Kanu sacrifice ndị ụka ahụ mere anyị emeghị anọ that little way ya nwa na onwe echi wee like wee chọ ka Biafra bịa ka o ji eme ka obi nne ji dude bụ. So na iwe anyị na-ayọ onye ọbụla bụ ka anyị jọsụ gbene Christian na anybody onwe onye ma nke ọ na-eme ya na-eme ibe anyị maara bụ ka Biafra anyị bịa and ọ bịagokwe. No need of all this war, this media war now, but no. You what I go? I have my stand. And I try but not like a few days ago or a few months ago, now a few weeks ago, sorry. I will not do or even in the no. So all called it. At least Mmiri can water. Na ọ ka bụkwa ihe a niile na-ekwu ọ bụ na ndị be anyị ghọta that na onwe ihe dịka unity and yes ihe niile na-akọwa bụ na ọ baghị uru anyị nwee bịa na-agba onwe anyị wụọ ma ọ na-akọ onwe anyị ọnụ because na people amaghị that na ọrụ arụrụ arụ na-arụgie ya na-echezi bụ ka o mezuo onye gaghị asị gị na ihe ọbụla ị na-eme ihe ọbụla ị na-eme n'ụwa ọ bụ nke ọma ka ime nke ọjọọ ị ga-anata ụgwọ ọrụ ya. So ọ bụrụ na ị nataghị ụgwọ ọrụ ya na ndụ ị ga-anata ụgwọ ọrụ ya n'ọnwụ. So automatically na-enye ndị be anyị advice ndị anọ na social media enweghị ịchọ ka ọjọọ ịbịakwa kwuo na oge nkeri onwe na-akwụ ya ụgwọ and Ngozi Orabaeze onwe na-akwụ ya ụgwọ the same thing Nnamdi Kanu onwe na-akwụ ya ụgwọ and ihe anyị na-eme voluntary. So ọ ihe na-achọ ịkọwa so automatically ndị be anyị akịta na-amụ bụkwana ndị na-akpọzi ha ndị isi. Ịma na onye a na-akpọ onye isi bụ na onye na-eso nwere ebe ọ na-edu ana onye bụ ife anyị na-ekwu okwu na ọ bụrụ na anyị na-akpọ okwu afọ na-agwa ndị mmadụ ihe o kwesịrị na-agwa mana anyị na-agwa onwe anyị aghọ because na sometimes ọ na-abụ mfụba ndị be anyị okay pụkwa batakwa. So ka anyị na-ekwu ka chief wee bata ịma na abịa na
ihe ndị mmadụ ga-abụ onye fụ m ụgbọ because na ị na-anya na ụwa ị na-anya two things bie na-egbu mmadụ. Chief n'ebaghị anyị na-ekwu ya na yes ya okay. So na nchịkọta ya na ihe na-akọwa bụ onye ọbụla akọzi n'ọnụ, onye ọbụla anụzi n'ọgụ na Biafra begokwan. exactly. Ị gaghị abịa ka ị bịa sịba oge nke dị mere ọfụma, onye nke a mere ọfụma. Ndị ihe anyị na-anụ bụ ọgụ, anaghị ete ọgụ mma. So ọgụ bụ otu ọbụla esi n'ote ya ka a ga-esi. So mana ndị a niile bụzi ndị according to information anyị na-enweta ọnọdụ ka information nweta n'aka lawyer Ejimakor now because onye ka m ji akpọ ha because they know that I know the truth of everything that going on between Nnamdi Kanu about IPOB, how everything will happen. Mana nke m amaghịzị bụ ya na-eme n'ime court ahụ whatever Nigeria is doing. Na ama m na Nigeria amanyenwu Nnamdi Kanu a peaceful grant bail. Ọ dịrọ possible because onwe onye ga-like n'ụwa ihe na-adị ya ma were enye gị bịa chebezi ihe ga-adị ya ma o nyere gị enye. So onwe onye na-eme ya mana ha agbụghị mmadụ shuga n'ọnụ ọgbụpụ ya because na ndị Nigeria bụ ndị nwere ihe ha ji azụ onwe ha bụ ife a ha ji egbu anyị. Ihe Nigeria ji azụ be na ụmụ ha niile bịa ji egbu anyị. So mgbe Nnamdi Kanu je Nigeria gọọmenti anyị mara na ọ na-ekwukwe n'ọnụ na you cannot get law in Nigeria. So otu ọ dị otu akịta na alọ Ejimakor bịa kwuo one thing say that if I ejofo nwere self mgbe ha na-anụ ọkụ n'ime onwe ha nke a na-ha afụ anya na social media. So that no nwe mgbe ọ nọkọtara ebe o kwesịrị ije kpe ikpe, mgbe o kwesịrị ikpe ikpe okpupu ya okpu narị ya faịlụ ya ka ọ rapụ present the case because Nnamdi Kanu feel that alọ Ejimakor with knowledge about ife na-eme than Ejofo. Then ife a kịta na Ejofo mere kịta na the problem na-enwebe ha ncha niile n'ọgụ ha alọ Ejimakor hide ya ka ọ rapụ escalate mgbe ahụ ya ka ọ dịkwa packaging ka ọ bụrụ na respect ga-adị. Mana n'ezie ife ahụ ha mere kịta kọsụrụ na n'ụwa na kọsụrụ na ime ndụ anyị because many people castigate alọ Ejimakor chee na ife Ejofo bụ onye na-eme ọfụma because na ha na hide what is destroying them. Think that ha na-eme ka ọ dịrị Biafra ma dịrị Nnamdi Kanu ma dịrị ọbụla because agba m n'ife ndị a niile mgbe ọ ga-ebido too ebe ndị a ga-ebule m ga-aka anọ ọnya ka iji were okwu okenye wee sị na ife niile a na-emekwa na ha chasị mezie ka ọ bụrụ strọgụ na ọ bụ na anyị kwụsị kịta gaba n'iru na-akpa nkata ka m na-esa akpa nkata na-ajụ onwe anyị ajụọ ma na-ekwu ka chi esi wee kee na ụdị ga-aza anyị ndụ na ọ bụ ụdị ga-egbu anyị egbu ịma na ọ dị na gboo. So which is na mụ na ụmụ ghọtara that na ozi ka ya chọba udo ka a na-ekwu. So enidom ka m bịa gabakwuo more for further of that. So na before ajụjụ ikpeazụ m chọrọ ịjụ right now bụ ka m metụgodi okwu na aka ekwu ba. Okay, ngwa gaba n'iru. Nke mbụ iwe nke ịbụ na iwe a na-eme iwe bụ na Chineke kere iwe niile anwụdụ n'ụwa o kere mma kee njọ o kere okwu na ụka kee udo. Anaghị eme udo ma enweghị okwu na ụka. Ihe nọkọtara n'go anụ na mmadụ ji eje nje toilet o buru ụzọ biche ka ọbịa kanye nwanshi ya. Ihe so anaghị ekpe udo ma enweghị okwu na ụka. So na okwu na ụka ga-adụ and okwu na ụka adụghị ma na ụka nwere ibe a na-eme maka ọ balansịra. So na iwe ma lọya Ejimakor na akọ nke ma eji ọwa enwe issues ba na-enwe ahụ ọ bụrụ ibe anyị apụta na-ekwu iwe mkpụdo mkpa na ya bụba nwa enye ba setụrụ onye esetụrụ onye move go further a na-emove forward ka enweta ibe anwa anyị chọrọ. Ịghọtago ebe a ọ bụrụ anyị otu ha jikwa na isetụrụ ya n'ime onwe ha wee were ya n'ụbọchị ọgụ na ọ bụ anyị ma na-atazi n'afọ ya. Anụcha bụ anyị mana onwe anyị egbobe ya bụ ọgụ na anyị ma na-ata gị nata ọrụ anyị egbo ozi ọgụ anwe egbobe ike ọ bụ na ba na-agbara anụ ọgụ nwa na-agbara anụ ọgụ anyị wee gbonwe onwebe anyị ya egbodobe ya ka na-agwa gị na ndị otu ha na-asọpọtụ ya bụ sisibere nwa ha na ndụ na abaghị na ibe m na-ekwu n'iwe ndị obodo anyị jee ka anyị jee chụba nke ahụ nke nna agbanarị anyị na-aghọta ya ba the main thing anyị na-achụ ka anyị nweta bụ Biafra ọ dịbe anyị na-achụ and Biafra nwe anyị na-achọ nchụ anyị na-achụ anyị rafụ ya bụ Biafra anyị na-achụ wee jee gbuwe megodi kpụrụ n'wagodi ọgụ mebe ibe niile ma onye memachi agbaghara anyị ghara enweta Biafra gbanarị anyị and when you come back again na ụlọ gụzi Biafra nwe nwetara udo adụ okwu na ezinụlọ unu ọ bụrụ ibe anyị chọrọ na bụ onye ọbụla nwee ndidi na pride ka anyị fesi ka anyị chọbagodi Biafra anyị na-achụ azọtachazi anya anyị na-alụzie n'ụlọ onye nwoke mma n'imejọkwa amụ nwoke mma ibe ji wee memele nwoke m na ebe igwe amụ ekwubezie nke ahụ
Ndị juru no deba shodu ma odugo no mmadụ ga-emechi mmadụ. Gbaghara ya, rafu ya. Mana ebe ibe anụ nwaanyị na-eme ka iweta ibe wee nụ anya bụ ọgwụ. Anyị ghara na-enweta ya. So ihe na chief na kedu ihe nwere ike ikwu na insecurity na bai, because for me, maka ana m ekwu nke m, for me, ọ bụrụ na anyị agwara nwaanyị eziokwu and anyị abịaghịkwanụ na-ekwu eziokwu, nwanne anyị mmehie anyị ekwuo na omehie na-apachi ka o wee bụ na onye ọbụla dị holy, 95% of ndị Igbo will die. Ya na agbago bụ ife m mara ọfụma na mmụọ na mmadụ. Ihe ndị bai dị very very hard mean, and mmadụ gbube mmadụ gbubego. So insecurity na bai na ihe dị na Biafra, a lot of people emejogo onwe ha, tụọrọ onwe ha asị, gwọrọ onwe ha ọgwụ, art ya many things dịka akwa ọkọ na ndị otu ihe niile emego. So and otu akịta na chime election, a lot of people aghọtago na ndị youth anyị kwesịrị ịba na politics, because ihe abịa cardinalize gwara ndị IPOB. I remember am. Ọ sị that na onwekwana ihe nwere ike ikwu na ihe abụrụkwa ihe ụka na-azọ. Na the way anyị ga-esi wee meri nwa ọnwụnwa bụ anyị nwee ba politics. Anyị bazie politics, na-ekwu na politics, na-ekwukwali onwe anyị na ndị ọcha ga-anụ ya karịa na anyị nọ n'akụkụ si na ya achọghị join ndị politics ma na-ekwujọ politics. Ima soro ndị ọbụla bụ ndị isoho wee si, ị ga-ajụnụ ka ị esi rie maka na ịmara ka esi sie. Ghọtago? So automatically ihe dị na Nigeria anyị niile etokwutere etokwute, enwe ndị ọ bụ ya ma bụ property ya ka ọ bụ. So ịbịa iwere ihe n'ime, ị ga-ajụkwana ha, esikwana ka i were ya n'ike. Enwere ndị partnership ya ha nwechara were nụsago. So n'ọnya ka cardinalize ekwuchara, anyị nwachikwara ya echewo, mana ọ dịkwa ọ ga-adị ka ha hapụ ịbịa kwube ka nha no sometimes ka anyị were obere okwu wee kwuo okwu na-asị na onye ikwu okwu oke ga-eji okwu ọnụ wee mara ebumnobi gị. So na ịbịa na bai kịta si insecurity dị ebe a, and insecurity dị ebe a, enwere ihe dịka ESN. Everyday anyị na-anụ ESN. Anyị na-anụkwa Liberation Army. Anyị mechikwara nụ nke akpọrọ Marine. A lot of things anyị nụrụ, and those things ahụ kamụrụ a lot of people down, mekwa ka people mara na ife na-eme. Mana ozugbo ngwa ngwa ejidere Nnamdi Kanu, ejide Simon Ekpa, those ESN and Liberation Army and Marine and so on bụ security all our people believe in. Anọkọtazie ana-afụzi ha ihe na-emezi na bai kịta na nwe ozo na-ekwu okwu ka a ga-esi wee kwụsị ya. Onye ọbụla na-eblemzi even ma security, somebody like Gentle Yahoo na-eblem kuzi ndị nọ na social media. So instead of on ground na-alụ ọrụ ya, which is Nnamdi Kanu onye ọbụla support kwara, onye ọbụla na ya akpọ nne ya onye ndu anyị, our prophet, our leader, our miracle at this kwuru say that na anything concerns security, let us know they make it publicly or sell it to abroad or call people from abroad. Yeah, but the just Gentle Yahoo say our leader, but they follow the structure of our leader according to security system. So can if you make about insecurity and here cause insecurity and here give that insecurity the coco and advising making the Gentle Yahoo at least Okocha yesterday who got something like that and league is na okwu. Yeah, thank you very much. The question is Doma. Insecurity abroad and Baraka Nani Bayo, Brosser and Igbo, insecurity do. Insecurity do now was and Kedwu. Yoruba and the bank, insecurity Boka in Evo. What I go? Even the River State. Insecurity every day. Ekwugheri nke ka dụkọ ju nke dị nwa mild, ekwuwe na n'Igbo anyị ọ dị mild. Ịghọtago ebe a? So n'ibe m nwa na onwe m na-agwa ndị be anyị na nke ahụ bụ ndị Liberation Army. Ịbịa ba na Nigeria na Air Force, enwere Navy, enwere Air Force, enwere Army, enwere Police, enwere ndị Road Safety and so many more. In our water, can you ever need an allo? You ain't an allo bogene security. You got to go. So, open and do ye said, Canon, Aluya Wall. Well, we are a book. I do show and do. I don't want to get any more. I generate Pumu. I am on, maybe even editor for production. Obulu and do Liberation Army, the average book sent to Carnival.
Ibu ndo na achọ ka ekpokọta ebe ọnụ wee nwee ike ma ekweghị na ba ya ekpokọta ebe ọnụ ahụ onye ọbụla alụbela uche alụm ya alụba ndị na-alụ the same thing na a na-achọ ka alụọ ka udo du ka sekuriti dị n'obodo anyị. Ọ bụgodị na ishi na ịchọrọ ka go na ibu kedu abịa nwa ESN mana ịchọrọ ka ịlụkọ wit ndị Liberation Army iluchiwe nke gị ike sekọvanị dị area nke ị nọ na ya Liberation Army na onwe anọlụ ikawa nọ na-eme ido ọ bụ na Liberation Army nọ na Owerri ndị nke nwa jee n'Ụmụahịa ọ bụ na ndị nke ọzọ nọ na Ọka ndị nke ọzọ jee n'Ugwu Ọba ma ọ bụ na jee na Enugu a na-alụ the same thing because anyị na-eme bụ na anyị na-akwọ mmiri n'ụgbọ ka ogbe na-ekpuna so na nwata iri isi were alụ ya mgbe a nụchazi ya bụ ọgụ anyị enweziela akọnụ mgbe emechazi oyi na-anwụ ewegota ya Biafran na-ekwu okwu ya egweziera tebụl anọziala na kpafu alụ mana menwaala onye mmalịla ochi ga na-eme ya ka e wee dushọ na enwesị na sekuriti for the how many years na ka ebidobe ebe ahụ egbuchago ebe niile na be anyị no ana m alụ ụlọ enwedo na ana m alụ ụlọ na nwata wọd ya still working n'agbanyeghị na na-anụ ya bụ ọgụ na-ebi ebe a na-eme ya still working and doing their job. So na mụ na onwe m kwadolu ka anyị na onwe anyị bụ ndị Biafran ahụ ndị Igbo ahụ ka anyị na-asọpọtụ ndụ ahụ anyị nwere ike ma ọ bụ ESN ma ọ bụ Liberation Army ma ọ bụ Biafran Army Forces nke na nke ọbụla mana ibe nọ na-ewubu n'ọbịa anyị ka nọ na-edifend the place anyị nwe ibe anyị nwa anyị eyiwo jele ebe nọ na ọntị na Biafra abịa. So ịma ihe atụmatụ gị makwara ama chief mana onwe ndị na-agwa gị na onwe ndị na-ekwu ndị be anyị na-ekwukwa ọnya mere nsogbu anyị na-enwe bụ na otu ibu chief Ngozi Orabaeze nọ na Amerịka so ọ bụ na Ngozi Orabaeze adịghị eme ọfụma inwe aso ezigbo nwa afọ Igbo inwere ike ịkpọ Ngozi ma ọ bụ jee n'ebe ahụ ọ nọ si agịrị nke na-emedi because ndị Igbo nọ na America dị ka as if to say because na ha dị balance with the law of American and the relax they don't even know how Igbo react before because anything somebody is doing maybe they emeti ọfụma onye Igbo ga-eku n'ije like ọ bụ na enwere onye nọ na Hamburg ga na-eme enye nsogbu n'ihe gbasara Biafra that is why they run away anywhere I go. I am the one who is going to make the person to feel in the world kwesịrị. So otu a kịta na anwụ ije n'ụzọ anyị na-enweta information anyị na-enweta as a journalism enwere ndị ọ ga-agba ndị Igbo taa afụfụ tụkọtacha ego nyefe asị ndị Liberation Army security or ESN erie the money and ha rigwa the money ịgbabazie ha ekwere ike were ekọba onwe ha ọnụ then otu ị na-asị ka anyị kwado fa ka anyị kwado onye ọbụla na-enye onye ọbụla kwado ha onye ka na-akwadokwanụ ka ndị na-ezu ego ka ndị anaghị enye ezigbo aka ka ndị anaghị echekwa obodo ka ndị a ga-enye esi go information yeah ma anyị ayọzi na mberi ka ọyọ Jizọs anyị ayọ Jizọs direct. Okay. Ọ bụrụ ibe dị n'ọwụ na-eme and they verify ya anya maka mgbe ụfọdụ enwere ike bụ propaganda mana let's assume na ọ na-emeri ele na a na-aga eweta ego nyebe n'obe ma ba alụzi na ya bụ ma onye luo onye ndụ ahụ ịghọtago anyị ewe investigate ya ọ bụrụ dị na eziokwu ka ọ bụ anyị agazi direct to ndụ ahụ na ndụ njes anyị ahụ ebe anọ na-enyezibụ ya direct nwegodi ego ka ọ bụ na anyị na-atụnya bụ ego anyị tụtazi anya nye send ya to them direct after all enwere bank na ndụ nke nwa na-enye na-ewejere ibe na be anyị na-enutu ya wee weghọlụ because na security na-enwe system ọ bụ Igbo na inwere spear ọ na-enwe security na-adịkwa ka gọọmenti na a na-enwe na accountant secretary treasurer everything. Of course na eme ya ọ bụrụ ndụ ahụ ya nọ na Homeland ya ga na-enye that's why a na-ekwuzi kịta na ndị anọ n'obodo oyibo na-eyuzi ndị nọ na ebute ego ha ekekwa buchetakwa ndị nọ n'elu sef. That's what I'm saying. If I get me where was on here, and you enwe a committee, and you set up a national committee. Ga monitor iwe do no. I got to go over. I told you we go. I do show na we go na emeri olu over aka direct. Na ga onya na gain ya we go menye losing ya. Machine is no nya onya we go. Eba mana na gain ya go menye lu na. I try another alternative. Ejiga again mo ba jan ju those angels ke di elu ni stock e na me ke go no elu tunu na do kana ko nye ndu made go enye lu nu ke di elu nu su feel o ge shi na me ko nu we mo nye kana na idea they will bring idea they know
Technology enwe now do. Edi shika na-enyelu mmadụ ego banya direct. Anyway, ọ dịgo ka ọ ga-adị. Chief, anyị ga-ewere okwu na-abụ na comment section, so because o nwere ndị kwuru okwu ebe a, so ka mara na ife ha kwuru ọ bụrụ ife agasa asa ọ bụrụ ya agasa anya chịkọ ịgbaligo ya nọ na wana na-ekwu okwu ya nkwere gị nkwa. So oke onye nke a kịta na kọrọ ọnụ nwere onye nke ndị nke a kọrọ ọnụ ka a kọrọ, so okay, ọkwa he. So o nwere onye nke sịrị that na ihe ọbụla ọ sọrọ so onye ọbụla na-ekwu na United States of Biafra ka ama, so ifugo that na automatically na ihe azụnyere ha n'ime na anyị nwa abụghị United States of Biafra, because ọ bụ na anyị bụ United States of Biafra ọ ma nkọ gị ọnụ as chief ịbụ. So kedu onye ndị zụrụ ndị a ka ebe ndị a nọ and ka ndị na-edefend United States of Okay, ka m gụọrọ ọnụ gị ka o si wee kwuo ya maka na ọnya bụ ife ahụ niile a na-ekwu na aga na-akpọ okwu afa. So onye nke akịta na-anwụ bụ akaụntụ ya bụ gift, somebody gift, which is na gift either nwanyị or nwoke, gift Okeke. Gift Okeke, and also that na what we have is only one government, that one government, the United States of Biafra, no other. So which is Onya a commander of United States of Biafra. He commanded now and he ruled. And among them, United States of Biafra only Mara government here, Kinyera Anyaka. United States of Biafra meaning the state Biafra, what do you mean? Magana Mari would mean, you mean, but Biafra West State here. Manayama says no, Sosia Kama, or this Eka, like you track it now, IPOB. Indigenous people of Biafra, United States of Biafra, the Biafra Republic government in exile. We have a lot. Yes, and that a lot. Now, but I have exactly even. Yeah. And you were in Subuna and do Oye and Kekulo, where you walk ladronjo. My Biafra, my United States of Biafra, maybe even Oje or Ojazalia Baba. Kayana. Obono bridge she don't Quebec and Maba, maybe a Kayana Bono. All competition kind of there. You baby, you cake and my yapa dear. Manabadi now, immediately now one hour, Buni Muboko Bobonekune. So you really know what your name, Mandu Bridge, Mosha. Okay, what the Biafra? What by you after all, can you buy someone my other United States of Biafra? Yeah, that's the best name. What about the other bridge? As you know, Average Malay and Nigeria Biafra government. So the government here, that name is the name for Nigeria for Biafran government. It's for every yes. Believer of Biafra and also of course, right for all Biafrans. So which is not women are but he's a good one. All we have to do is maybe why can't we preach about it? What do you make a boom to Biafra? Where that United States of Biafra Cobo? No, we can't put it because that is what it is. Yeah, what chief? Dalo chief, invitation on your never talk obiam. So I cannot book one open here about Joanna. If you're going to kuche, can't the mother Masquana on the Matakwa. Because if I ain't Kakatana Obiano, Okuanuchie, and Obon no quick meditate no Chigaria, where man Biafra onye wiche. Biafra Juku na umunai, ma one name of fighter. Onye wiche, Obuna Haga me and ndị ha bụ ndị ọgafa maka na onwe ndị ha na-ege ntị ndị ọga ha ga-enye ha preaching of Jesus Christ ka ha chigharịa onye ha preaching of omenala nke Chukwu Okaya because na ụmụnna anyị efuona ọ bụrụ master prophet ọsị na ala Igbo na-agba ya so automatically okenye na-agba ofe erikazi mana ama m na otu ya nga na-anabata gị na-abịa na-ewere ofu n'ofu oge gị o nwere ike mgbe anyị ga-eru n'isi ha nwana onwe ha nwere ike ha ghọta ebe anyị si abịa maka na amamife ka eji amakwa n'okenye deje chief ekele gị thank you bye bye so Igbo ndị ọma na-eke anyị ntị n'onu
onye anyị na ya kwuru okwu bụ nwanne anyị nwoke bụ Chief Chika Daniel, ya bụ odogwu ndị Ọka jide ebube na America, and ọ bụkwa na CEO of Caregiver International Corporation, bụ ndị na-ekwu maka ka ọ ga-esi dịrịbe nna anyị mma, dịkwara ezinụlọ anyị na mma, bụkwara ndị na-enye aka ka ndị na-enwere ka ha nwee. Mana achọrọ m iji ohere a wee gwakwa ụmụnne anyị dịka ndị nke kọmentịrị egbugo n'ụmụnụ na anwụgo, so ụ naghị eteta ọzọ. Forgiveness is not in the book of Obinwanne nke ndị Igbo, so unu anwụgo, so unu nwere ike reincarnate. We believe in reincarnation. Reincarnation is mgbe ị ga-ejeje create another account, so ị na-echetakwazie. That is what they call reincarnation, and they had reincarnation all acceptable n'Igbo language and Igbo culture. So mgbuo gị return kwa onwe gị to another human being, ịbịakwa ya anabatakwa gị, ịkparịkwa nna gị, anyị egbukwa gị ọzọ. Gosi eji wee mara m bụ ogbunwe ugwu, jee jụọ ya na-akpọ ogbunwe ugwu. I will make you go and come back again. So ana m ekene unu bụ ndị ahụ bụ ndị eziokwu, unu nwa bụ ndị nọ na social media na-agbakọ ụkpaka, ma ndị sị na-enweta ha na ndị nọ n'Obinwanne mebi akpọba ha iyi. Ịmana onye ọbụla o nwere ụmụ agbọghọ, o nwere ndị ụmụ nwaanyị anyị mere alụ na mgbe ha na-eto eto. Ghọtago, nwere ụmụ nwaanyị anyị mere alụ mgbe ha na-eto eto, ana ụmụ nwaanyị anyị mere alụ mgbe ha na-eto eto, ha tonite aja na-atafe afụ, ha na-ekwugherizi na-akpọsa iyi. Anyị nwere na vileji anyị, like nne anyị ochie, papa ya sị na o mere alụ mgbe ọ nọ na Agbọgọ, so na-arụ na-agbakasịzi eketa, ọ na-aka nka. So ịfụ na nwaanyị ọbụla na-aka nka na-akọsa ọnụ, o nwere ajọ ihe o mere na nwata, so ọnya na-ebutere ha ekwurekwu. Ghọtago, ebutere ha oke ọya kọmọnụ, maka ọ dị difficult. Nwaanyị amụrụ amụ bụ nwaanyị Igbo amụrụ ọfụma, ị na-anụ nwaanyị Igbo adị Igbo, ọkọ mmadụ ọnụ, ọkọ nwata mmadụ ọnụ, mata ha nwata ahụ bi. Ọ dị difficult nwaanyị Igbo imepe ọnụ kọọ mmadụ ọnụ, maka na nwaanyị believe na nwa niile bụ nwa na. Mana ifuru ka ụmụ nwaanyị Igbo kịta si eme na social media, ifu nwaanyị Igbo tukwuru ana gba ngada na-akparị nwoke, na-akparị onye ọbụla na social media. Ya kwa nne mmadụ na-akọsọ ọnụ, gị nwa na nwoke na-akụ aka, nwoke a na-akụ aka, ụmụ nwaanyị na-achị. Ihe na-akọ ọnụ bụ nwaanyị ibe gị, nwa nwaanyị ibe gị, na ala mmụọ amosu ụmụ nwaanyị. Ọkwa nne onye ahụ na-akọ ọnụ ga-anọsakwa gị ọgụ, gbuo gị na the kingdom of the women. So otu a ka ọ dị. So ụmụ gị kwa ha rutekwa, ewerekwu ya ahụ imere wee gwakwa ụmụ gị okwu. Onye mere nna gwa ụmụ nwaanyị Igbo, ụfụ na mejiri ike agwa nwaanyị Igbo okwu. Nwaanyị Igbo bi emebiri ala Igbo, ana nwaanyị Igbo bi ege na-ata afụfụ ya, maka na ụmụ nwoke emezi n'ala Igbo bụ na ha jije nụbazie ndị ilo, nụbatabazie ndị ilo. So mana ana m agwa onye ọbụla bụ nwaanyị Igbo nọ na social media na-ekwu okwu Biafra wee na-akọ ọnụ, ana m enye gị asụ onye bụ ezigbo nwa afọ Igbo si na Amaji Ụmụakashi nke dị na Nsụka. Ana m agwa gị ya, ihe ahụ i chere n'ịma, ma nke ahụ ịma wuti Nnamdi Kanu, ma nke ahụ ịma wuti Uche Mefọ, maọbụ ịma wuti Simon, ọ gaghị abara gị uru. Na mark my word, ọ gaghị abara gị uru. Ihe ga-abara gị uru bụ kedu nke chi gị gwara gị, kedu nke iji anya gị wee ghọta, nke ahụ ifuru ka ekisi fụ ya, nke ahụ ị nụrụ ka ekisi wee nụ ya, nke bụ eziokwu. I cannot be talking just to please me. I don't need it. Ọ mụ na-agwụ na mmụnye gị ihe, nkụziere gị ihe, nzunye gị ozi, mgbanye gị ụka, were naba. I don't need you. I don't need your friend. I don't need your praises. Chineke ekega aka oyibo kekwanụ mmiri ọ ga-anwụ. Ọ bụ na Chukwu sị na ihe ahụ niile na-agba mbọ ka ala Igbo dị mma, ka ala Igbo marakwa ebe omenala ọdịnala. Chineke nke ndị Igbo sị na ọ ga-emezu n'isi m, ọ ga-emezu. Ọsịkwa na ọ n'isi nwa m ka ọ ga-esi bịa na mmezu. Otu a ka anyị ji wee bụrụ ụmụ Chukwu. Anyị anaghị agbagha nna anyị okwu agbagha, maka nna anyị anaghị anọkọta gwa anyị okwu. So na m na-eme omenala Igbo, adị m eme ya bikos na amụrụ m ya amụ. Ọ natara na chi. Onye mbụrụ ọnụ anaghị anata ụwa, onye mbụrụ ọnụ anaghị anacheta bak, maka na amago m na Chineke nke usu nke ndị agha ji ọnụ wee kee ụwa, na ọnụkwa eji kegharịa. So ana m ekene unu niile wee sị ka unu si wee gaa anyị ntị n'ụbọchị taa. Ya gaziere unu. Nọ nnabata ndị ichie, ekwuo m ka ndị ichie. Nnabata ụmụ ikorobịa, ekwuo m ka ụmụ ikorobịa. Nnabatakwa na arụbas, ekwuo ka arụbas. Nnabatakwa Thunder of Justice, nwanne nkọsasị unu ọnụ na
omenala Igbo ka ọ bụ. Ndewo. Before m alapụ unu, ana m ekenekwa nwanne anyị nwoke bụ Ejofezakụ. Ejofezakụ, ana m ekene gị. Ya, anyị na-asịkwa gị congratulation. Congratulation na anyị nụrụ ka o si wee kpọtụọ n'ụzọ ụwa according to primary election ka aka mere. So Ejofo, mụnwa bụ Obinwanne ndị Igbo, onye ndu Obinwanne ndị Igbo Global Cultural Movement Foundation, anyị na-asị gị congratulation. Ya jikwa congratulation because na anyị chọrọ ka edozi obodo, and n'iso n'aka na-edozi obodo. Ịghọtago nke na-edozi dị mma, mana ọ bụzi ijezie na nke anyị na-ekwu okwu ebe ile ana Igbo, ebe a ka m na gị ka ya ji ọfọfa ha ka ya dị ebe a na-adịkwa m ekwugharị ebe m na gị na-enwe nsogbu bụ na ile ala, maka na m ga-anọgodo ọgụ a tiri close that thing. Ị ga-afụkwa esi mee. Ọ bụrụ na ndụ m o nwere ike bụrụ ndụ ndị ọzọ, because na onye elele ana obi ya mana ekezi ebe ị ga-achọzi ka ije onye nwezi ego ego ana ka ezikwa esi gote. So politiks na-aba kịta ka ije dozie obodo. So obodo ị na-achị ije dozi kịta na iru ebe ahụ ndị gọọmenti nke nọba nọ sị na ana niile bụ nke ha ka ọ bụ na property bụ nke ha ka what are you going to do? Efugo ihe ahụ ị na-ekwu na azụ ya ka otu esi ekwukwa ịbịa na-agwakwa ndị ụka be anyị na this that. Mụnwa na ụmụ ndị mkpọrọ iyi bụ ndị isi ụka. Onwezi ndị ụka bịara ka ha challenge ndị isi ụka ha mpịatọpụ ha ihe n'isi. That is how I do. I mere m ya general and emerekwa m ya global. That is why I'm in Christian land. Ịghọtago. So man na Christian land na-ekwutokwa ha. So ọ nwata tonite ọ mara ihe, ama m na ịmara ihe mgbe ahụ na-ekwuhe ndị a niile na iwe dị gị n'obi ka iji ekwu okwu. So mụnwa na ụmụ gbakwa nkịtị n'oge ruo na ọ gị ga-eji aka gị chenji ụgbọ gị nyabakwa ya ka isi chọọ, maka na nwoke na-akpa ike anakwasị ya pụta n'ụzọ. Nọ nna m ka so ịma ihe na-eme, mana ihe na-eme ka ịma họzi because na ka o si bịara ka isi ti mgbu. Mana anyị na-asị congratulation na ịbazie n'ọchịchị matakwuo mmụọ, mana mara that na ọ bụ ha na ịba n'okwu arụsị na-enwere iwu dị ebe a, because na iwu dị ebe a bụkwa iwu ga-agaide gị na ịba na arụsị ndị Naijiria. Ọkwa iwu dị ebe a bịa ya gaarị gị na ya ji ekwukarị okwu si na onye ọbụla na-abalị ihe gbasara politiks Naijiria ka uche gị dokwu ya, maka na ndị ahụ ji ọbara akwụ isi ọbara, ha ji isi akwụ ụgwọ isi. Onye ọbụla abụghị Naijiria believer na-eji isi akwụ ụgwọ isi, obi ha na-adị n'azụ. Anụmanụ na-ejikwa isi akwụ ụgwọ isi. So ebe ị na-aba kịta bụ ebe dịkwa ka o si dị, maka na ndị Naijiria bụ ndị isi ana juru ya. Omenala Igbo bụkwa almost isi ana. So n'ọnya mere ndị ụka na ha agba tịkatịka, mana o nwere ihe ha ga-agbata ya because na ndị ụka efelugo wofli ba ime ka anyị niile bụ ndị otu Kristi wee mara ihe anyị kwesịrị ịma. Onye si na ndị ụka efelughọ, ịma na onye ahụ jos nọ na-enye aka ka Boko Haram bịazie n'ala Igbo, ala nsọ, the land of the rising sun. But na gị onye dịka gị baa, ọ ga-ata anyị ụtọ ịbazi ebe ahụ. Enwere ike gị gotazi akwụkwọ ihe kpatara iji ere ala Igbo ele through British structure nke unu ji akpa ego na maka unu enweghịzi aka ọrụ ya ka unu ji ele ala. Ụmụnne unu nọ n'obodo oyibo na-akpata ego, akpatacha ego unu ga-atụrụ ha aka n'ala ka arụkwasị ihe ha kpatara ego n'elu ya. Unu asịgoro ha wetegoro ọkara ego ahụ ha gbara, were jeje gwa ndị eze obodo si ha ka ele ala onye nke ndị nke anwụsịrị anwụ ka ele ya ka ewe mee gịnị wee nweta ego onye nke ahụ n'obodo oyibo. Then ịbịa nata onye nọ n'obodo oyibo ego nwanne go, because we claim that we are Igbo. Igbo bụ ofu, Igbo bụ ofu. Kedu ka Igbo si bụrụ ofu ma ị na-elebe m property nna m? Ifuru ya? So unu na-eklem si eklem. Onye mere sometimes m na-agwụ na eziokwu, ọ na-agbụ na agbanatị. Nye ya bụ na unu lọvụrụ ego karịa una lives. Mgbe ị ga-ebido mara na ihe niile dị n'ụwa bụ akụnụba nke ụwa, o nwerekwa ebe obu ga-eje na enwekwa ha na Chukwu nke ụwa ewetakwa onye ga-anọchi. Maka ihe niile anyị na-eme sno development bụ mgbe ị ga-abịakọta ọnụ, obodo abịakọta ọnụ, kedu ihe onye nwere onye n'ofu nkata. Onye gaghị asị ga na-atụ eto ya atụjọ nkata wee mepụta ife. Ifuru mana ihe unu mụtara bụ ije mee ya n'ụdị ka unu mee ka ndị ọcha, mana unu na-akọ ndị ọcha ọnụ. Gị nwa kọrọ ndị ọcha ọnụ, gị nwa mee politiks, gị nwa na jụrụ ige. Ihe niile a bụ ndị ọcha bụ ihe butere ya. So ọ ka ịfụ na onye gbupụrụ asụ kọrọkwa ya lachada bụkwa odogwu, mana anyị ga-eji maka ihe lere n'asụ. Congratulation Ejofezakụ, jisi ike, mana na-ajụrụ ese ajụrụ bifi na-eme ihe ọbụla gbasara omenala Igbo. Ọ na-adị mma ka ndụ gị too ogologo. Igbo bụ Igbo, ekene m unu wee na-asị nke onye chiri ya zere. Ọ kakwa m nwanne unu nwoke bụ Ugwu Okechukwu, Obinwanne nke ndị Igbo. Ka ọ dịkwana ka anyị afụrọ. Ndewo. No, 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 no.
From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Ofu-Obi, one heart. Obinwannem, united we achieve. Ofu-Obi, restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high, raise your head high. Our men will never, ever, ever die, ever, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Obi-Wannem, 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 Igbo, in every land, Obi-Wannem, protect the culture, it's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Okolochi, who was the one Parano Ancient Kingdom, as the Igwe one of Chika, Makana ekwoso anyị na-aga na chọọchị anyị na-achọ ndị ụka sa anyị ewefula ntọala anyị wefula ogige ala mụ wechite ogige ala ọ ya azụ mmadụ tụtụrụ eju ya okwu wata ụwa ụmụ anyị amaghị ebe ogige ala ya bụ na kwado sie n'ike ebe ọ bụ na uje kpọọ m na aga na baka na station na na-ekwu ụwa na-anụ olu m ya ha mbụ Chukwu nwa eze Igwe Chukwu nwa eze akwa ike na-ebi anya na-ere ala Chukwu na ya lere na nkịtị nwere ebe anyị ekoro Chukwu ala ego mana ọ bụ maka oke ọchịchị ọdụ kịta ụmụaka na-eji ere na ala ewetara ọha onye ka obi sọsọ eje bururu anọ ọ bụ arụ ọ jọrọ njọ mana ihe na-ekwu bụ ọ nweghị ihe a na-arụ akọzi ijere ere ala abụghị ha na-ere ere n'ọgụ emechaa hapụrụ iwe ụmụ ma nna nna anyị ọ bụla ha rere onwere ka anyị ji ede kịta oke ọchịchọ ya ka nna asị ndị na-achị anyị ha kwere ka ndị eze bịa na ọchịchị gọọmenti Naịjirịa ọ bụ na anyị bụ ndị eze na-abịa nso ụmụ mpụ niile a na-eme ga-akwụsị mana ha kwere ndị polisi gara ebuga anyị
mebie obodo anyị ọdụ ọzọ ụfọdụ mana etu nweta omenala ụnagwe ma ndị ụka ewechitego omenala maka ụka agbaligonu a na-enwe ma nke a ma n'ụlọ ụka ha ile anya na ana anọ oriri n'ụtọ ọbụ egwu omenala ka eji anara iri which means na omenala na-echeta isi na ike na anyị kwadoro mkparịsị abịa na omenala ị na-asa arụsị enwere ihe bụ arụsị n'asụsụ Igbo na mgbe ekwu ọtụtụ mgbe arụkwụsị gị ekita arụkwụsị gị ya ka enwere ihe bụ arụsị ya bụ onwe ihe ndị Igbo na-eme na-adịghị ọyị ka ihe a na-eme kirikiri nkịta na-ezu ori mmadụ na-egbu mmadụ oge gboo na-ezu mmadụ a na-egbu ọbụ ezu ree ndị ọcha mara nkịta bụ ezu egbu mmadụ na-ere na pasị ka moto ọ bụ ihe dị mmadụ arụ bụ ihe so ihe m nọba arụ ekele m I am the managing director of OWIX and OBIX Nigeria Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm, and funds belonging to the company which was entrusted to the bank suddenly disappeared unaccounted for, and years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I will continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired.